Oziọma dịka Jọn si kwuo, isi nke 3. Ma otu nwoke n'ime ndị Farisii dị, aha ya bụ Nikodemus, otu onyeisi nke ndị Juu. Onye ahụ bịakwutere ya n'abalị sị ya, "Rabai, anyị matara na ị bụ onye ozizi nke siworo n'ebe Chineke nọ bịa, n'ihi na ọ dịghị onye ọbụla pụrụ ime ihe ịrịba ama ndị a nke gị onwe gị na-eme ma ọ bụrụ na Chineke anọnyeghị ya." Yeshua zara sị ya, "N'ezie, n'ezie, asị m gị, ọ bụrụ na amụghị mmadụ ọzọ, ọ pụghị ịhụ alaeze Chineke anya." Nikodemus wee sị ya, "Esi aṅaa apụ ịmụ mmadụ mgbe ọ kara nka? Ọ pụrụ ịba n'afọ nne ya nke ugboro abụọ wee mụọ ya?" Yeshua zara, "N'ezie, n'ezie, asị m gị, ọ bụrụ na amụghị mmadụ site na mmiri na mmụọ nsọ, ọ pụghị ịba n'alaeze Chineke. Nke a mụworo site n'anụ ahụ bụ anụ ahụ, nke a mụwokwara site na mmụọ nsọ bụ mmụọ. Ka ọ ghara iju gị anya na m sịrị gị, aghaghị ime unu ọzọ. Ifufe na-efe ebe ọ na-achọ, ị na-anụkwa olu ya, ma ị mataghị ebe o si bịa na ebe ọ na-aga. Otu a ka onye ọbụla mụworo site na mmụọ nsọ dị." Nikodemus zara sị ya, "Ihe ndị a asị aṅaa apụ ime?" Yeshua zara sị ya, "Gị onwe gị bụ onye ozizi Izrel, ma ị maghị ihe ndị a. N'ezie, n'ezie, asị m gị, anyị na-ekwu ihe anyị matara, anyị na-agbakwa àmà ihe anyị hụrụ, ma unu anaraghị ama anyị. Ọ bụrụ na a gwara m unu ihe nke ụwa, ma unu ekweghị, unu ga-esi aṅaa kwere ma ọ bụrụ na a gwa m unu ihe nke eluigwe? Ọ dịghịkwa onye ọbụla rịgoworo n'eluigwe ma ọ bụghị onye siri n'eluigwe rịdata, bụ Nwa nke Mmadụ. Ma dịka Mosis welirila agwọ n'ọhịa, ọbụla otu a aghaghị iweli Nwa nke Mmadụ elu, ka onye ọbụla nke kwere wee dị ndụ ebighị ebi na ya. N'ihi na Chineke hụrụ ụwa n'anya otu a, na o nyere ọbụla Ọkpara ọ mụrụ naanị ya, ka onye ọbụla nke kwere na ya wee ghara ịla n'iyi, kama ka o nwee ndụ ebighị ebi. N'ihi na Chineke eziteghị Ọkpara ya n'ụwa ka ọ kpaa ụwa ikpe, kama ka e wee site n'aka ya zọpụta ụwa. Ekpeghị onye kwere na ya ikpe, ekpewo onye na-ekweghị na ya ikpe ugbu a, n'ihi na o kweghị n'aha nke Ọkpara Chineke mụrụ naanị ya. Ma nke a bụ ikpe ahụ, na ìhè ahụ abịawo n'ụwa, ma mmadụ hụrụ ọchịchịrị n'anya kama ìhè ahụ, n'ihi na ọrụ ha jọrọ njọ. N'ihi na onye ọbụla nke na-eme ihe na-adịghị mma na-akpọ ìhè ahụ asị, ọ dịghị abịakwutekwa ìhè ahụ, ka a ghara ịtụ ya ọrụ ya niile n'anya. Ma onye na-eme ihe bụ eziokwu na-abịakwute ìhè ahụ, ka e wee mee ka ọrụ ya pụta ìhè, na arụworo ha na Chineke. Mgbe ihe ndị a gasịrị, Yeshua na ndị na-eso ụzọ ya bịara n'ala Judia. N'ebe ahụ ka ya na ha na-anọgide, ọ na-emekwa mmiri chukwu. Jọn na-emekwa mmiri chukwu na Enon, nke dị Selem nso, n'ihi na mmiri riri nne n'ebe ahụ. Ha wee na-abịa a na-emekwa ha mmiri chukwu, n'ihi na a katụbaghị Jọn n'ụlọ mkpọrọ. Ya mere, ịjụ ajụjụ pụtara n'etiti ndị na-eso ụzọ Jọn na onye Juu banyere ime ọcha. Ha wee bịakwute Jọn sị ya, "Rabai, onye gị na ya nọ n'ofe Jọdan,
onye gị onwe gị gbanworo ama nye ya. Lee onye ahụ na-eme mmiri chukwu, mmadụ niile na-abịakwutekwa ya. Jọn zara sị, mmadụ apụghị ịnata ihe ọbụla ọ bụrụ na enweghị ya nye ya site n'eluigwe. Unu onwe unu na-agbara m ama na m sịrị, mụ onwe m abụghị Kraịst ahụ, kama na eziteworo m n'ihu ya. Onye nwere nwunye ọhụụ bụ onye na-alụ nwunye ọhụrụ. Ma enyi nke onye na-alụ nwunye ọhụrụ, onye na-eguzo na-anụkwa okwu ya, ọ na-aṅụrị ọṅụ nke ukwuu n'ihi ọrụ onye ahụ na-alụ nwunye ọhụrụ, ya mere emezuwo ọṅụ m a. Ya onwe ya aghaghị ịdị na-aba ụba, ma aghaghị m ịdị na-ala ala. Onye si n'elu bịa ka ihe niile elu. Onye si n'ala pụta na-apụtakwa n'ala, sikwa n'ala na-ekwu okwu. Onye si n'eluigwe bịa ka ihe niile elu. Ihe nke ọ hụworo na nke ọ nụrụ, nke a ka ọ na-agba ama, ma ọ dịghị onye ọbụla na-anara ama ya. Onye nara ama ya kara akara ya na nke a, na Chineke bụ onye eziokwu. N'ihi na onye ahụ Chineke zitere na-ekwu okwu Chineke, n'ihi na o siteghị n'otito enye Mmụọ Nsọ. Nna na-ahụ Ọkpara ya n'anya, o nyewokwa ya ihe niile n'aka. Onye kwere n'Ọkpara ahụ nwere ndụ ebighị ebi, ma onye na-ekweghị n'Ọkpara ahụ agaghị ahụ ndụ, kama iwe Chineke na-anọgide n'ahụ ya.